Ndị ọgọ ịma na-ege m ntị, kedu ka ị mere? Kedu ka ekesi anyanwụ? Kedu kwanụ ka mbazi si eguji? Eji m aka na ọ na-aga nke ọma. Ọ bụrụ na ọ naghị aga nke ọma, nwee ndidi. Ọ bụ nwa mgbe nta. Ihe anwa dị ọtọ gaje, ihe a na-ekweghị omume, Chineke ga-eme ya. Ịghọta ihe ị kwenyere na ya ga-emere gị ya. Ka ewepụ ọsọ n'ihi na oge adịrọ. Ọ nwere ụbọchị nwunye ga-egosi gị ebe a ka mmadụ siri na na ọ dị ya ka nri a na-esi mgbe a na-akwa ozu enwere isi, ya mere na na ọ dị ya ka ọ sị wepụ ya. Ịma na a sị na uche bụ akpa, onye ọbụla mee gịnị, onye ọbụla anya nke ya. Mana enwegasị ihe dịgasị iche iche m chọrọ ịrụta aka n'ihe gbasara ihe dị etu a. Otu n'ime ya wee bụrụ na anyị bụ ndị Igbo, ndị Yoruba, ndị Hausa, ihe mere anyị ji dị iche iche n'ebe ndị ọzọ nọ bụ omenala anyị. Enwegasịrị omenala dị iche iche. We are unique, we are diverse because of our culture, maka omenala. Omenala Igbo nwegasịrị nkwenye dị iche iche anyị ji wee dị iche n'ebe ndị ọzọ nọ. Enwe m chọrọ ịrụtụ aka wee bụrụ ihe dịka Igbo kwenyere na mmadụ nwere gịnị? Mmadụ nwere ụbọchị abụọ n'ụwa. Ụbọchị nke mbụ, ihe a niile anyị bigesicha, naanị ụbọchị abụọ ka Igbo gụnyere ya. Ụbọchị nke mbụ bụ ụbọchị a mụrụ gị. Ụbọchị nke abụọ bụ ụbọchị ị nwụrụ. Ya bụ na a ga-aṅụrị, tee egwu ọṅụ, mee ihe niile ụbọchị a mụrụ nwata. Etu a ka ọ ga-adị, ndị na-ebe akwa na-ebe, ndị na-aṅụrị a na-aṅụrị ụbọchị a ga-eme, ụbọchị mmadụ nwụrụ. Isi nri mgbe mmadụ nwụrụ bụ omenala Igbo, o nweghị nkwụsị. Ọ wee bụrụ na e nwere oke mmadụ na-eketa ma ọ bụrụ na akwa onye ahụ. Dịka omenala Igbo si mee, onye nwụrụ anwụ enwebeghị oke ma ọ bụrụ na enyi onye ahụ o nwere ihe gbasara ịkwa ya akwa. Ọ bụrụ na ị kwabeghị onye nwụrụ, onye dị etu a enweghị oke na mpaghara ebe ọ nọ. Onye ọbụla dị ndụ ugbu a agaghị akwamozu mmadụ ole na ole. Ị ga-akwa onye ahụ ka onye a nwee ike nwee ihe ọ ga-eketa ebe ọ nọ dịka omenala Igbo siri dị. Etu anwa ka onye dị etu a ka ị ga-esi wee kwakwa ya mgbe ọ ga-abụ ọnwụọ akwa onye dị etu a. Ịfụbeghị onye nwụrụ, ọ pụtara na-ezigasị ndị mmadụ ozi si ha kwaa ya, ha kwaa ya, ha mezuoro ya ome ya ka o zuo ike. Ọkwụkwọ anwa bụ gịnị? Ọkwụkwọ anwa bụ ibupụ ọbara, ịkpọkọta ndị mmadụ a wee rie nwụọ n'isi onye dị etu ahụ. A wee rie nwụọ, egbupụ ọbara. Igbupụ ọbara bụ igbu ewu, igbu efi, igbu atụrụ, igbu ebulu, igbu ọkụkọ, nke ọbụla erime erighọ, egbupụkwanara ọbara. Onye ukwu, onye nta erie, irigodiri irighọ, oguru na eko, irigodiri irighọ, onye ọbụla emego gịnị? Anasa. Onye ahụ eme gịnị? Eketa oke ebe ọ nọ. Maka na anyị bụ ndị Igbo kwenyere na e nwere ndụ ọzọ ma ọ bụrụ na agụpụ nke anyị nọ na ya. Ọ bụrụ na ị na ị ga-afụ ebe mmadụ ga-agwa ọnwụ onye aha, ọ bụrụ na ego adịghị ma ọ bụ na onwe ihe dị, onye ahụ apụta wee sị gị na oge kwa ya, na oge kwa ya. E nwere obere akwụkwọ m ga-akọrọ gị. E nwere na enwere ebe ọ nwe onye mma, onye dị etu a wee mee gịnị, were mụta nwa, ụmụ ya too tochaa. Agadi nwaanyị anụ wee fụ na ụmụ ya ejighị ego, o wee gbaba mbọ, gbaba mbọ, gbaa mbọ wee gote ala. Nwaanyị a wee gote ala wee sị ụmụ ya na ọ bụrụ na ọ nwụọ, na ọ ma na ha enweghị ego, mana ana o goro, ma ọ bụrụ na ọ nwụọ, ha were, ha ree ana were ya wee kwaa ya ka o nwee ike keta oke ebe ọ dị. Ụmụ ya kwe ya gịnị? O mgbe e mechara, nwaanyị a wee nwụọ, ụmụ ya wee hapụ ire ana ahụ. Mgbe ha ga-emechazi wee ree ya bụ ana ere, ha wee ree ya, wee were ego ya wee mere ihe ọzọ, wee mee gịnị, wee gaba. Ha echetaghịzi ihe onye nwere ana gwara ha jiri ana wee mere. Nwaanyị a wee n'otu afọ akwaghị ya, afọ nke abụọ akwaghị ya, ọ wee bido wee webe iwe. Otu onye onye ọbụla na-ene ha anya n'oge egbu ya bụ na nwa ya, ya onwe ya mụtara ofu nwa nwoke. Ya bụ nke nwaanyị ahụ nwụrụ mụtara ofu nwa nwoke. Ofu nwa nwoke ahụ mụtakwara ofu nwa nwoke. Ihe ọzọ mere bụ ofu nwa nwoke nke nwa ya nwoke ahụ wee nwụọ. Ọnwa a ka ọ nwụzi, a wee pụọ njem wee sị ka a mara ihe mere ya, ka a mara ka mmiri wee si wee baa n'opi ụgbọgị. Ha wee si ebe a wee gaba obodo ọzọ. Ife obodo ha gara, onweghị onye ma, onweghị onye ma ebe ha gara. Nọ na nwoke si ka ọ mara ihe mere nwa ya ebe a ka ọ nọzi. Ha wee bịa wee sị ya na nne gị sị gị gaa kwaa ya. Wee nata wee bebe, wee sị ya na oke nwere ya ndidi. Nne ya wee zie ya wee sị ya, ana m enwere gị ndidi? Ọ ihe m na gị kwuru ka ime? Ọkwa gwara gị ihe ị ga-eme, wee mee ọzọ. Ya bụ na onye nwụrụ anwụ nwere oke ọ na-eketa, mere eji wee mee gịnị? Eji wee na-asị na na onye mere eji wee na-asị na na onye nwụrụ anwụ kwesịrị ọkwụkwa. Ọkwụkwa anwa bụkwa na gịnị? Ọkwụkwa anwa bụ ndị mmadụ iri wee ṅụọ gbasaa onye anwa na be ya. Ifu na isi nri agaghị akwụsị ganya na omenala Igbo. Ya bụ na nke gbasara isi nri, esiri nri, esighị nri, nke a bụ omenala Igbo, onweghị mpichapụ. Ya bụ na e nwere ihe anyị kwenyere anyị ji were na-eme ihe dị etu a. Ịghọta nke a acha, ọ nwere onye si gị mgbe ọ ga-eji gbuo aka bụ ikonye aka gị ebe oruho. Ịchọọ ka igosi ndị mmadụ na ịcha jide ma ọ na ike eme, mgbe a ka o ji egbu aka. Onye ọbụla iji ime kwa onye anwa ka onye anwa ike mee gịnị? Keta oke ebe ndị ibe ya nọ. Ka anyị kwukwa gbasara omenala ndị ọzọ ị nwegasị. Omenala bụ ihe mere anyị bụ ndị Igbo ji dị iche ebe ndị ọzọ nọ. Omenala Igbo bụ ihe dị mụ na gị ji dị iche ebe ndị ọzọ nọ. E nwegasịrị ọtụtụ ọmalịcha omenala ndị Igbo nwegasịrị dị iche iche, ihe dị ka ịgụ afa. Ịgụ afa bụ ọ bụrụ na a mụọ nwata, nwata ahụ wee nọrọ izu 7, a ga-agụrịrị ya afa. Ịgụ afa bụ ka nkọ ka obodo m si eme, amaka m na-etu a ka ọtụtụ obodo ndị ọzọ si eme, bụ a ga-eme ya dịka emume. Eru ụbọchị a, akpọkọtacha ndị mmadụ, esie nri, rie nri, kpọkọtacha, bute mmanya ngwọ, nkwụ enu, nke ọbụla dị nso, nke ọbụla karịrị onye ọbụla ebute ya, he onye ukwu, onye nta, nka nka nka, he ọwụ na-abịacha apụta. Ụbọchị ahụ, nke nwaanyị mụrụ nwa ọfụ ga-aga na mmiri ga saa arụ, wee sachapụ arụ gịnị? Sachapụ arụ ọmụgwọ. Ọ bụrụ na ọ sacha arụ ọmụgwọ ahụ, ọ nata. Ọ bụrụ na onye ọbụla bịa, akpọrọ nwatakịrị ahụ. Mgbe ndị mmadụ ga-abịakọ ọnụ, onye kacha wee bụrụ okenye apụta gụọ nwata aha. Nne na nna agụọ nwata aha. Eme ihe a niile, agụcha nwa aha aha, onye ọbụla mara aha gịnị? Aha nwatakịrị ahụ. Ọ bụ ọmalịcha omenala ndị Igbo na-eme gịnị? Na-eme, a na-akpọ gịnị? Ịgụ aha. E nwekwara omenala ọzọ ndị Igbo na-emegasị dị iche iche, ihe dịka onye gburu onwe ya kịta agaghị, onye ji ụdọ kwụgbuo onwe ya, o nweghị ihe gbasara onye Igbo ikotu onye ahụ. O nwere ndị a ga-akpọ ndị na-akpụ arụ, ndị nke abịa ga-abịa gịnị? Were aka wee were aka ha dotuo onye dị etu a. Ihe a bụkwa ọmarịcha omenala ndị Igbo na-eme. Ịgba nkwụ nwaanyị bụ omenala, ime ego nwaanyị bụ omenala. Ị mana o nwere ebe nna ya agụ mgbe gọta na mpaghara India na ọ bụ nke nwaanyị na-akwụ ụgwọ isi ya, bụ nke nwaanyị ga-akwụ ụgwọ isi wee nakwuru nke nwoke. Ifugo na ọ bụ omenala ha. Omenala nke anyị bụ nwoke, ọmarịcha nwoke Igbo ga-eme gịnị? Wee chọrọ nwaanyị wee bịa si, afụrụ m ụdara chara acha ebe a, wee sị ka ṅụrịa. Afụ m oroma mara mma ebe a, wee sị ka ṅụrịa. Afụ m okwute dị mma, sị ka ntụtụrụ wee tụpụo gị isi. Ịghọta ya na ihe a dịgasị iche iche bụcha omenala ka ndị si eme ya. Ya bụ isi nri na akwamozu bụ omenala Igbo, and it has come to stay. Ngwa, na ọbụla ka ọ ha nọ, biko echefukwala ka subscribe. Afọ m ọmarịcha ada Igbo, echefukwala ka subscribe.